Igbo ekene m unu. Igbo ekene m unu. Nna m ya sị na this guy abịakwa ọzọ. Nna ọ bụrụ ma ọ bịakwa ọzọ. Ma mụ ọjọọ osisi. Esi m training wee nata. Anyị ji ekpu ayọn taa ụwa hii. Anyị ji ekpu ayọn na weda ma mma anwụ na-acha. Mmadụ sị ka o jee mee something. Mara ọnwụ ndị anwụ ya na-acha ha pụtacha iro nna na wow. Nwezie ndị anwụ ya abụọ na-acha ha baa n'ime. Depending nke onye chọ mụ ada like anwụ. Nwekwuru onye ojii mfụ like anwụ sef. Onwere onye ojii mfụ like anwụ. Na ọ gafekwana ala anwụ ụtụtụ na anwụ mgbede nna na anwụ ifi mana na-akpọ nna mụ amarọ. Means na ndị ọcha na-aṅa anwụ n'ebe a na-apụwala maka ndị kwuru ihe nna amarọ ịnọ na anyị n'ebe a. Okwu a okwu ndị nọ dị a ọ bụla okwu anyị dị okwu karịa anyị. Nna before I video ịmara nna like iyo biko in advance maka ndị mgbu ka anyị kwa unu biko n'ihe ọkwa n'ụlọ na vidio ọbụla anyị na-eme anyị na-ebugoro ụzọ ya biko. Mụ na like use ndị Igbo wee na-ekwu ihe na-ekwu because of gị na mụ bụ onye Igbo. Nkwuo mma ekwuru ya n'isi m, nkwuo njọ ekwuru ya n'isi m. Ma m na-efe ilu m tawa here. Na joke apart. Ekwuchalụkwa obere niile ekwukwa something dị serious, I'm here for business. Ya bịara ihe ịchọ mma. Ekwubugo m ya before. Ya bịara ihe ịchọ mma. Onye ndị na-achọ mma chọkwa mma. Inwe ego inwere onwe gị. Onwere onye ị na-enye nri. So onye si na ọ na-aba flight eje shopping n'ebe nna ya baba. Okwu ego ọ na-akpa ya. But ọ bara na-akpa gị ya ekwube maka ya. Like the guy na my last video nnata mgbe nnata buy dash 5,000 naira then. Nna this guy buru m na-akpagharịzi nna na this guy egbugo tọtọ nna ya onto my account manager na. Nna ime igwe mana last card m ka m nye gị. Isi na m egbu na tọtọ. Nna ndị Igbo bikonu ndị Igbo bikonu ọ ihe anụ ọ bụ n'obodo adịrọ mma. Narị ada emecho ama m etu esi emecho etu ife ị na-afụ ka ị ya na-afụ. Eji njide fo na ejiro m ifo na m ejiro. Nna bikonu ka anyị kwụsị n'uchu anụ anyị na-eme. Ekwubugo m ihe a before na si that na akwụsị chelu m ga-abịa na that topic na my next video ka m kwuo ife nji maka ya wee bịa here because na m kwuo the thing na ọ bụla ife bute m here mara ka ihe na-ekwu dị ka m drop ọrụ the statement. Nna akwụsị etu esi akwụ ozu na be anyị na etu esi anụ nwaanyị na be anyị. I think na ife ya adịkwa mma especially nke etu esi anụ ma nke ikwu ozu na ịnụ nwaanyị. Ife ya adị mma. Ifu mee na anụsị ya nwaanyị na ya ọkwa itete echi ya efu okeke gị na ya na-akpụla n'abalị na-akpọrọ nwaanyị ọkpọrọ nwaanyị na-apụta n'ụtụtụ sị na nwunye ya. Na-agwa gị ụpịọ because etu esi anụ nwaanyị nna ịbịa gbakọsịa nna chidodo nke a mee nke a nna ha esi nọ na be gị ka ọ ga-akọzi. Ụfọdụ a na-echezi mgbe o butere ike ahụ wee nụọ nwaanyị. Ụfọdụ a na-echezi mgbe o batara ego ahụ wee nụọ nwaanyị. Nna si mee ihe anụwa nna ife onye like nna adịgoro ka ndị ọcha si anụ nwaanyị. Ịchọ imezikwa ịkpọ ụwa niile kpọọ mana sị ba mkpo nke ịkpọ ụwa niile. So ka imegoro ịnụ nwaanyị oke isi ime ụwa niile mezie nke a bụzi na akpa gị ọbụzi ịnụ nwaanyị mana sị ma ịnụ nwaanyị nna iburu
ịkpọrọ ndị bụ ụnụ ọ na-eje dị ọ bụrụ na ọwa nkanopi ka ekwe dị na nọdịdị ya n'ụlọ onwe ụnụ nwaanyị nye ọ na-anasa nka nke abịazi akpọta onye a nna onye gụcha ndị egwu bịa ebe ahụ ọnụ si nọ na akpa ya ka ọ ga-atọzi chekwa dị agbụgbakwa ị ga-emebekwa show so all those shows a na-eme bụkwa n'obodo adịrọ mma a na-ekwu kidnappers. You people are the one creating the kidnappers. So ọnụnwa na-azụ the kidnappers. So omume unu na-eme kidnappers iji eme kidnapping. Because ọ na m anọrọ na be anyị mụ ejiri ọcha aka m eso mee kidnapping m eburu iyi life m eburu iyi ya m eburu iyi what are you talking? Na onye digiri blame na ndị eme kidnapping ma ndị ife obodo nye fakapa na-eme na kechekwu okwu a ka ọ kwụrụ ọtọ asị emezi na asị agbazi n'okwu okirikiri ya okwu kwụ ọtọ ọbụkwa nkwu ọbụkwa eme na asị na ọmụkwu ọbụkwa ngwu iri ya o eti na-ekwu igokwa de bifo anyị bịa na ka lachagodo eyes himself ife a na-eme otu square note eti na-ekwu igokwa de bifo anyị bịa so ichekwa ihe sị asịkwara na ọmụsị achọkwara dị okwu mmasị na ọmụsị detin nọkwa di ya detin nọ di ya so ọ jekwana ije esisi na ọmụsị because anyị abụkwa influencer ikwubugo m na na-ekwu na my videos anyị abụkwa ka ya na-akpọfa activist or blogger or blogger ka na-akpọfa blogger na ka ya kada afakasị YouTuber nna ya na-akwa eme ihe YouTuber achọkwa m like gị taa ya like ata fe nna agwa gị ihe na-eme na my video mmesie nna biko etu ichi anya wee na-enene the video ife nchọrọ ka ị na-anụ na bụ my voice abịarọ m ihe nchọ nje ofu ebe nwa asị nọ ife nwa na-eme ya na-egidi nna ọ bụrụ ya bụ ofu show ahụ ka m bịakwa ime na-eme the more you look the less you see ikirisha video esi nna this guy nna ya bịalọ ime ihe this guy ihe anyị bịa ihe ime wee ihe ikwu okwu kwụ ọtọ biko onye akpọzina ndị kidnappers na ndị non-government or whatever si change godu isi ekwubego na gọọmenti ya na-ekwuru okwu a bụgodu na famili okwu anyị si na famili anyị akpụta ma akpụ ya ụmụnna esi na ụmụnna akpụta ụmụnye vileji esi na ụmụnye vileji apụta lokal gọọmenti esi lokal gọọmenti wee na-ekwuzi okwu nne maka ebe federal nọ ete ka na ụlọ na-akpụrụ federal n'ọnụ gọọmenti dị na ya famili na-arụ ya mba na wahie na chali ice na weda dị mma anwụ na-acha na ọzọ ekpusa m ice ọrụ ibe nwa na bifo mechaa vidio nwa na ice nwa ya meltesha n'ụlọ ya sị na ọsọ nni ka dis guy na-eri ọ bụghị nni ọ ka o si eme mmụọ ọ na-eme nke m ọ na-eme m na na-eri nwe n'igwu anyị abụrụ na entertainer ọ na mmụ entertainer sị ka m gbọbara ụnụ egwu ma ka m gụbara ụnụ egwu so ka ịma na-emezi wee na-ekwu the video a na-eme ọ maka ndị chọọ vidio ife ọ bụ na fa chọrọ vidio ihe ndị chọrọ ka ị na-anụ n'ọnụ ife ihe nchọrọ ka ị na-anụ bụ ihe m na-ekwu ekwubugo ya bifo ichi anya ya na-echenji etu esi akwa ozu echenji etu esi akwa ozu na be anyị nke na mmadụ nwụọ ọkwa ya 3 days nakwazi Jizọs Kraịst onye awa onye unu na-efe God ahụ ofu ahụ anyị na-efe etu ọbụla afọ akpụbaziri ya dịka o nwere afa karịsị o nwere ma nickname ma guy name ma street name ma provided no ofu God ahụ anyị ncha na-efe afọ ọsọziri ya na-aza onye baziri nke ya nna akwali ya 3 days nọdụ nwayọ onye ngwu mepesi m n'ọmụ gị nke ụlọ bel ka m na-akụ bel m na-akụ bụ ife dị m ka njọs na-akụ ọ dị ka egwu ị na-agụ egwu niile ị na-anụ ị na-agba ị na-ajọrọ egwu a niile wee ihe maka a na-agwa gị ọbụla epesi m n'onye ọkwa sịkwara n'ọmụ biko ike adịrọ m mọzụ ya na-afụchakwa ọkwa ọgwụ anabolik ike adịrọ m nna ọgwụkwa origin